Nne, kedu afa gị? Afa m bụ Chinaza. Chinaza. Onye ebee ka ị bụ? Onye ọgụ Enugu steeti. Okay. Kedu ife mere? Anọ m na lake eji emesịa isi pụta n'iru lake nọrọ ebe a na-eche moto Ọka road. So ha nwa wee gbapụta, ha bụ osita bọs wee gbapụta si m Ọka road si ha na tezapụ si m 200 nsi ọ bụla 150 ọ sị m mba nsi oke ọya ka m abanye m o mere 5 minutes from that lake to ebe a ndị ya na onye nke buru ibu ji alụ nọ n'isi windo because ha kpochi windo nke a mebe ọ na-emezi ya na-abịa saịdị nnọ mụ na eze ka ọ lapụ ịgbụsa m dị asọ mmiri so nke a si ya ọ na-alụ adịlọgo onye a na-anwụkwa anwụ akwụsị moto ọsị m ya nne m lituo elituzie m dito na fon na-abụ with power bank akpa m adị isi heavy m nwa meghezie akpa m si tibe fon m ndị mekaniki nọ n'ebe ahụ wee soro chụba ha m nwa na-agbakwa ọsọ na-eti fon ndị mmadụ chụba ha so ọkwa mmadụ na-aba ka ị na-ekwu ọnya iti ọnya mana nke nwere ụdị fon anọ n'ebe ha onye nke a ha kpọga afọ onye nke a ha sị na afọ ya bụ poka nke a bụ ihe nyaka dị moto anya ka nke a nọ as kọndọktọ so ndị mmadụ wee ndị mekaniki asụ m na mgbada wee soro chụba ọsọ wee bata wee sị m nne na mama bọs otu ha yes na osita na ha dị mmadụ ịtọ ofunye anya mmadụ ịbụ ọnụ so ebe trafik a o nwere nwamasị mbanye keke ka achịba ha abanyeza nkeke nwamasị m lituo na onwego ndị jide na onwe onye nke ejide mbịazịa ndị asị m ọkpa ọnya bikọta okpu na okpu mgbe m banye dị moto apụtazi awọbụ na okpu okpu nsị ya yes n'ọnya ka m nọzi akpụtazi onye nke a so mụ na wesịa nọ ndị a wesị mbanye moto mbalụzia moto ndị agha m dis brother now bụ ihe jide n'onye nke a abalụzia moto a wee bịara kedu the two phone ha zuru from you? These two phone and power bank. And the power bank. Ya ka ha rọbụrụ gị n'ime the motor. Yes sir. Okay. Ngwanụ nsogbu adịrọ. Bịa nna, kedu afa gị? Chiedu. Okay, kemgbe ị bidoro rụba ọrụ a? For how long ka ị rụgoro ọrụ? Bịa, ke ihe ọ? Adịọmanụ ihe na-asụ, kedu mgbe ị bidoro rụba ọrụ a? Kedu mgbe ị bidoro rụba ọrụ a? This Monday, no 2 months. 2 months ị bidoro rụba ọrụ a? Yes, sir. Okay, kedu afa gị? Onye ebee ka ị bụ? Ka ị saịdị ọ na Ebonyi? Kedu afa gị ọga? Uchenna. Onye ebee ka ị bụ? Kedu mgbe ị bidoro rụba ọrụ a? Kedu mgbe ị bidoro rụba ọrụ a? Ego ole ka ị ketere nya na nke unu rụrụ? Ị sị na ọnya ka ị bidoro rụba ọrụ a, njụọ gị ego ole ị ketere? Esi m nọ